fọmatị bụ ego iwetu onwe gị anị agwa gị fa n'alụ o nwanne m agbagharịzi na agbagharị iwetu onwe gị anị agwa gị fa n'alụ si nwanne gị agbagharịzi na agbagharị mana ife ị na-achọ n'ụka enu ọ na-eche gị n'ụka ya bụ ife ịchọ ya Sokoto ọ na-eche gị na Sokoto stay one place and concentrate nwanne m agbagharịzina stay one place and dey concentrate nwanne m agbagharịzina agbagharị eziokwu ekwe bụ maka ndị na-ajụ ajụjụ well na desimoni nke bụ maka ndị na-ekwu okwu God so for me nwanne sokwu dị n'uche inwere uche ibute ike nwanne sokwu dị na mbọ ịgbaba mbọ ịkpata ego ihe ọba Chukwu o tinye aka maka aka Chukwu karịsịrị aka Chukwu dị na ya ọgbanyesịa ụfọdụ si na ego adịghị n'Ọnịcha buru akpa n'aba Lagos brọda kamgbe iji ruo Eko imela ole ndị niile gị na-anọ bụ n'Ọnịcha kpacha bụrụgo odogwu Ọnịcha dị onye a na-akụzi gị bịa nwanne m agbagharịzi na agbagharị Jizọs Kraịst rụrụ ọrụ ministri n'ụwa ọ dịka ọ n'okpere aba until John the Baptist nye ya update ọrụ Jizọs achawa nwanne iwetu onwe gị a na-agwa gị fa n'alụ nwanne m agbagharịzi na agbagharị ife ọ bụ na ị na-eme bụ biznes mbọ mụta ya ọfụma iji dọpụdeti ndị mebụrụ ya mbụ ọ bụrụgodu na ọ nwere be the first to dominate ị na-ayọ Chukwu Olisa tinye aka na ọya gaziriri si nwanne gị agbagharịzi na agbagharị nwoke mgbagharị ajọka njọ n'elu ụwa eji ya gafee ngọzi maka chi nwoke mgbagharị adịrọ mma n'elu ụwa eji ya bọọdụ las nne usekpụrụ anọ mụta ndị ya ala ọkwa ị na-aghọta onye wetụrụ mmụọ ya n'ofu sikirit eji akpụ odogwu tugodo onye kwọtọtụba nwaanyị ime fọmụrụ ọ na-amụ onye ala onye isi nkụka ka adabụ ezete mperi ma Abakaliki ọbịala Ọnịcha do nne ya na-ekpele onye ekpele Olisa gozie ezete mpe ma ya bụ nwa nọrụrụ nwanyị ụlọ akpa wee n'aba Lagos ndị mmụọ ozi bịaruo n'Ọnịcha achọghị ibe ezete mpe ọ bụ na afụrụ ezete mperi fa gọzie onye ọzọ ezete mperi nọ na Lagos na-atali onwe ya fụfụ ọ bụrụ ife mgbaghalị imela odogwu nwa onye mụ nọ n'ofu ebe ezete mperi ya ezete nwụrụ mperi o mesịrị wee rie mperi ọ na-afọ ededukwu ya maka chi anyị mụpụ eti stomakụ wee bịaruo na mmemme weruzie mgba ya eke nri mmanụ ọyịmụ nọ n'azụ ebido kebe ndị n'iru nwanne ya nwaanyị wee gwa ndị na-eke oke nwanne m ụjọ na-ebu nọ n'azụ mgba mbọ ka inye ihe nri tupu ebulu nri bịa ọ bụrụ na chọ na-ebejego n'iru ka o welie nri n'iru mgbozi n'anya n'azụ
ọ bụrụ na ndị efe ga-azụ onye na-enebe osi pụọ eburugo nne n'aka njọ na-ebu wee tie wee gbara ọsọ gbachighị azụ wee chụpụ onye nọ n'oche were oche welu na-eche nri ewesị ya na ndị agwụsigo njọ na-ebu ebe ifughị ife mgbalị mere odogwu njọ na-ebu si nwanne ga-agbagharịzi na mgbagharị ebe onye biko na-agbachi nkụ dị na mba na-eghelu mba nri ọ na-eziokwu onye kpọọ banye mkpọkọrọ agbata obi egwelu nne ya kpụla bibịa etugo onwe ka na ka ịghọta ife a na nwanne m agbagharịzi na egede onye si n'ego adịrọ n'Igbo menụ nọ n'Igbo banyị ndị nọ na n'Igbo wee bute ike ha karịrị akarị menụ nọ n'ogbe menụ pasa menụ bi n'Igbo banyị Igbo siri ike anyị nwe ego menụ bi n'Igbo banyị Igbo kpọrọkpọkachi anyị na-atọ menụ bi n'Igbo banyị adị amaka ego gbagbala afọ ọdụ sire n'ọrụ ukwu so the big man Kenneth Nwabalụ oyimaya ego n'oduma ike godụmanire Imaleze mgbadoko ATM oko ọkpọlechi na-eju ugo onye ama akpatu egwu n'oduma Donatus Ajamma akụ dị na nwa na-enweghị oke ama na Nando emebe ife ego na-ebonyi odogwu akụ dị na nwa n'ugwu uchu ezi oyi nzoji n'ụmụ ojii ofe fụlagụ na-agbagụze bịa kene onye ego n'ụmụ ojii mmanụ otu na-anyụ ụta ya otu oyi oji ezi Eduveza na Sky Plus oju na-eme Enugu steeti mana bụ mmadụ onye ka m ga-akụ ebe mgbe ala ibi ya ịchọ ịbịa na n'Ọnịcha weekend ifumenụ karịla karị nna ga-eji ojoru ndị obi salịsalị fụsiameni kwete nwere ebe ego dị iche n'obodo nwere ebe ego dị iche n'obodo nwanne si nwanne ga-agbagharịzi na agbagharị